ode jinjin oke alụsị. Hey, mmụọ na-apụ apụ. Mmụọ na-apụ apụ ode jinjin. Kpenta dị agba eke. Ndị igwe nwere na ana Biafra niile unu disappoint igwe anyị. Ndị igwe niile nwere na ana Biafra m niile ndị igwe unu disappoint igwe anyị. Ọ na-abụkwa n'ọdị ka ojade ekpuru nkata n'ihu agwa eze okwu. Nekenu ibe na-eme na ana Igbo be anyị, nekenu na ibe na-eme na ana Biafra mba anyị. Ndị igwe kwuru ozi okwu, ndị igwe hezi ọnụ, ndị igwe kwu ozi okwu, ndị igwe hezi ọnụ. Arịrị egbue nwa Chineke egbue, arịrị egbue ode jinjim, arịrị egbue m. Ndị igwe nekene ka esiri wee jide Sunday Igboho. Ndị igwe niile nwere na ana Yoruba binitecha werekwe na be eje ha ekwe. O welurue ka ejere were jide nwanne unu, nwa unu mụrụ amụ, nwa igwe bụ Nnamdi Kanu ka ejere be jide kpọchiela anyị. Ndị igwe nwere na ana Igbo be anyị ha ekwubego okwu, ha eghe ha ọnụ, ha dara ogbu ibe ekwu ozi okwu. Arịrị egbue m. Ka njụkwa m ajụjụ, ndị igwe ka njụkwa m ajụjụ, ọwụkwọri nwa igwe, ọkpọ nwa igwe ka ejere bunata n'obodo oyibo, bunata ruo ya ebe anyị tụọ ya nga. Anyị abụbeghị ya anya, anyị anụbekwa mmiri okwu ya, mana o nweghị ụbọchị a nọgidere ewerukwe na ndị igwe na-aba agbakọnọta n'ọnụ jụba ndị ji Nnamdi Kanu ajụjụ, kedu ibe nwaanyị mere? Ndị igwe unu ekwu ozi okwu, unu dachazi ya ogbi. Nekenu ka ọ na-abụ kwa ụtụtụ ịnụ na ndị onogo mere na o nwere onye ejidere gbagbuhe. Ije n'ebe onye ejidere gbagbuhe ọ bụrụ onye Igbo. Ọ bụrụ na ịnọkata ịnụ na agbagburu onye onogo mere ide na ọ bụrụ onye Igbo. Minority ya anyị na-agwụkwo, minority ya anyị ọ na-agwụkwo. Ndị igwe enwebeghị igwe kwuru okwu. Arịrị egbue m. Ekwubekwuche ekwube ọha na eze ndị Igbo. Ọha na eze ndị Igbo bụ abịa igwe ibe niile nwa na-eme na ana Biafra ma ọdịdị unu ụtọ. Nwa unu akpụrụ kpọchie, unu ekwu ozi okwu, unu ajụ ozi ajụjụ. Ndị igwe enwere na ana Biafra ma arịrị egbue m. Ọbara niile nwa na-akwafue na ana Biafra m. Ndị igwe ekwu ozi okwu, ndị igwe hazi ọnụ, ndị igwe je na-akpue, mana ejelu jide Sunday Igboho. Ndị igwe Yoruba niile zukọ ọnụ si na be eje ga-ekwe. Kedu ibe nwaba mere ka o ji awụzi maka igwe onye mụrụ Nnamdi Kanu igwe anwụna? O ji abụ maka nna ya anwụna? O ji abụ maka nna ya anwụna? Ka ndị igwe onweghị onye jụrụ ese Prince. Ndị igwe ọkwa Prince ka eji na Abuja. Kedu ibe o mere? Mama amazikwe na ọ pụtara kwuba ọkụ ibe a na-eme ahịa ọkụ ibe o mere. Ndị igwe ejide Prince. Ndị igwe nọ na ana Biafra ma ekwubeghị okwu, behebe ha ọnụ. Arịrị na-egbu m. Ndị igwe arịrị na-egbu m. Ọkwa Prince onye jikwe na Abuja, ọkwa Prince, ọkwa nwa igwe. O were bụrụ na ndị igwe na onwebeghị ebe anyị jegidere na midia bụ ebe ndị igwe gbakọnọtara. Asị na ba na-ekwu okwu maka nwa be eji na Abuja maka Nnamdi Kanu. Anyị abụbeghị ebe n'ime. Arịrị na-egbu m. Ziarụ m ndị igwe onye nnecha ga-echa ya tụọrụ nwanne ya. Ziarụ m ndị igwe nwere na ana Biafra m niile. Ịma na babụrụ m n'anya ndukwu. Ụfọdụ n'ime bekwara m nkwa moto ya ji ebi nye na nkiri. Ụfọdụ n'ime bekwara m nkwa ego ya ji enye nye. Unu enyezina m. Moto ahụ unu kwuru unu ji ebi m ndị igwe
unu ebizina m ego unu kwuru unu ga-enye m unu enyezina m ibele unu na-eme m ejide prince nwa igwe mụrụ n'ahụ ya unu ajụzi ha ajụjụ kedu ibe eji jide dị nwa igwe onwegodo ibe emelụ ndị igwe gbakọnọta na ọnụ jee n'ụjụa kedu ibe ejiri jide nwa igwe owu prince ibele unu emegbuone m ibele unu emegbuone m ibele unu na-emegbu ndị igwe onye ọbụla na-achọ m na Facebook ya chọzina m onye chọọ ịfụ m o jebe na my page ode jinjim ibe m ji wee mepee nya bụ ibe eze mpe m ode jinjim ị na-edebezi ya ọ ji ahụ ịbịa n'ime ekwe ibe sọrọ gị eme nke ibe sọrọ m ha ruwe m ọ bụ ọjakpọ m ibe mee ndị igwe haziri anyị ka ịtaba abụrụ dịla anyị ndị igwe seziri aka